onye ọma na-ege m ntị, ama m na ị ga na-asị gịnị mere nwaanyị Uchechi ji wee na-achị sọsọ ọchị n'ụbọchị nke taa. Dịka nsikwu mgbe anyị bidoro, a sị m n'izu ụka tọgburu onwe ya. Nke kachasị mazịa mma bụ na onye mụ na ya nọ n'ụbọchị nke taata ewulitego mmụọ mụ, maka oge ụfọdụ enwere ụfọdụ ihe ọnatarachi anyị nwere dị iche iche. Ọ bụrụ okwu ndị mmadụ kwuru mere anyị anya jehoje mee ya, oge ụfọdụ ọ bụrụ ego, oge ụfọdụ ọ bụrụ ọdachi dị iche iche. Mana onye anyị na-anọ n'ụbọchị nke taata bụ onye hụgoro ha niile ma were ụkwụ ya na-abụ wee kwụrụ, mere o ji wee bụrụ onye ama ama n'obodo anyị bụ Naịjirịa, n'ụwa niile gbaa gburugburu, dịka Ebele ọfụ opi. Mana o nwere ihe ọzọ nchọkwa unu mara, ọ bụkwa sọsọ opi ka ọ na-egbu, ọ bụ onye zuru oke n'ihe gbasara ntụrụndụ. Ịbịa na entertainment industry, ọ na-agụ egwu, ọ na-afụ opi, ọ na-eme ihe niile dị iche iche. O nwekwara nke ọ tapanyere m tupu anyị eje ezumike, bụ nke ọ ga-eme n'afọ a iji wee nyere ndị na-eto eto nọ n'akụkụ ya ohere ka ha nwee ohere ime ihe ahụ na-atọ ha ụtọ n'obi, bụ ihe ụfọdụ ndị mmadụ n'oge nke ya, ọ bụ na ọ bụghị ụdị nne na nna o nwere. Ama m na o nwere ndị enyi gị, ndị ikwu na ibe gị nwere ihe ha chọrọ ime, mana ha enweghị ndị kwadoro ha dịka gị. Nneọma, obi atọgbona m na mụ na gị nọ n'ụbọchị nke taata, maka o nwere okwu ikwuru tọrọ m ụtọ. Onye nwe na-ege ntị, achọrọ m ikwu ya bụ okwu ọzọ ka anyị nụ ya. Ọ sịrị gị na onwe ihe ọnatarachi Chineke nyere gị, eji na ịchụ ego kwụba n'iru, were ịtụ ụtọ kwụba n'iru. Mgbe ị toro, ego ga-eme gịnị? Achụ gị. Okwu a dị omimi. Okwu a bụ okwu ekwesịrị ịgwa ụmụaka na-eto eto n'ebe ọbụla, maka na ịchụ ego a na-etinye anyị n'ọnwụnwa dị iche iche. Ụfọdụ n'ime anyị ga-anọzi n'ịchụ ego, anyị ama ngazi too eto, ị na-eme ya n'elu n'elu, na-eme ede anya ka emee gị ka onye jereje kwado onwe ya dịka nwaanyị anyị nọ n'ụbọchị nke taata. Ihe ọbụla Chineke nyere gị, biko, ego dị mma mana na-achụ ụtọ. Mgbe ị toro, ego ga-eme gịnị? Na-achụgharị gị. Ọ kwukwere ya tupu anyị aga ezumike na o nwere mgbe ya na-eje eme ya n'efu, o nwere mgbe ya ga-aga nwee ha ga-enye ya. O nwere nke ọ na-abịa gacha ụfọdụ amanya dị gị ego iji agba ụgbọala ala, akọrọ gị akọ sị gị na ejikwa wee bụrụ obere bọjetị, akọcha ihe niile a. Ọ na-ewute dịka mmadụ, mana maka ọ ma ebe ọ na-aga, ọ ma ihe ọ chọrọ, ọ gbara nkịtị ruo n'ụbọchị nke taata ọ bụzi onye ama ama. Ego ahụ a na-abịazi ka o kwesịrị ịbịa. Ndị ọma na-ege ntị, ama m na-amụta ihe dị egwu. Nneọma, ekenekwa m gị ọzọ. Obi atọgbukwana m na mụ na gị n'ụbọchị nke taata. Ịma na o nwere ike onwe ndị ọfụrụ gbanyere ihe onyonyo ha na-anaghị mgbe anyị bidoro. Biko ka ebutukwa opi ọgọ ka ha mara ihe anyị na-eme n'ụbọchị nke taata. Ndewo. Ka m pekwa that song. Gụọ ya. O nwere egwu ọ gụrụ mgbe anyị bidoro, ka ọ gụkwa ya ọzọ. Adịghị ama ma ọ bụrụ na ị bịara kịta bịa anyị ntị. O nwere ihe nchọ ikwu n'egwu a ọ gụrụ. Ọ sị gị nọọ ihe a bụ egwu mbụ eji wee mara amara. Ịma na ụfọdụ ụmụ na-eto eto nọ mgbe ị gụrụ ihe gbasara mmadụ gbara ọtọ, mmadụ efe efe, ụmụ ihe ndị a na-ede ewulite mmụọ bụ mgbe ụwa ga-ama onye ịbụ. Mana nwaanyị anyị na-anọ n'ụbọchị nke taata, egwu mbụ o ji opi ya wee gbuo, eji wee mara ya n'ụbọchị nke taata bụ egwu o ji wee gịnị na-eto onye kere ya. Egwu a na-asị ị ga-ahụ ihe ga-eme wejọra Chineke mma. Ị na-anụ ya? Na ị na-anya n'ogbu gburugburu gị, na anya gị a ga-ahụ ihe ga-eme gị ịja Chineke mma. So echekwana na ọsọsọ mgbe ị kọrọ maka ịkpọpụtara ụmụ nwaanyị gba ọtọ gosi ha ebe niile ka ndị mmadụ ga-ama onye ịbụ. Ị ga-eme nkwa ihe dị mma ewere amara onye bụ dịka Nwaada Ebele.